ụnụ mana omebe emu ntụ ya papa ọzọ nna si anya biko ya gwa ndị Udogachi na agụ na-eche mba ka ha kwụsị ikpuchisi ihu ka anyị wike differentiate ha from ndị na-achụ anyị nwa achụ ndị bịara ogbugbu ịyọta mana ọ dị ka okwu ma awụrụ ya okwu ma mmiri awụrụ n'elu nkume. So this instance na afụ mere na Nnewi onwe this young man batara abata so ọ mara ka obodo dị mgbede abalị o jesi ebe o je na-abata na mgbede abalị ndị ekpuchisiri ihu fere ya aka mana duto n'ilo dị active ọ gbanatara ha break ọ gbanataziri ha break onye fere aka si alitu oge ya litu na moto a ga-afụ ọga ọ ghọta ha dị okwu ịmago na onye adịghị isodo aka nke were itukwa ji efu ọga ọ malụ ka esi eme ya ebe a maka a sị na arụ gbaa afọ bụrụ omenala o wuru spirit nye moto ọkụ gbafere ọsọ o filgono ndị kidnappers ndị Udogachi bakọọ moto chụbụ ya ọsọ na-achị ya na-agba ya egbe ịyọta ọ gbagide gbaluo obe nna ya paakị ya moto n'ihu gate gbafere ọsọ na-akwụsị moto n'ihu gate ma hedo gbafere ọsọ. So ndị Udogachi bịazie buruzie dị moto jewe n'ọfịs ha. So when all these things are happening onwe donye mmanụ ndị Udogachi ama bata kọl ndị be ha na ihe o ji hapụ moto gbafere ọhụrụ ndị kidnapper a na-atụ mma amaghị nọ ndị akpọrọ ka echekwa anyị ka afọ na-agba ọsọ why ekpuchisi ihu. So after a long time after long story cut short ka ekwusi ekwie mmadụ kpọasị na ndị akwụkwọ ndị Udogachi o ndị ahụ ndị kidnapper a wee gaa n'ọfịs ha na ọ bụ na ha bụ moto gaa n'ọfịs ha paakị ya relax ya ịyọta. So ọ bịazi ha na ọma akwa na oche nọ ndị kidnapper ndị asị ya na-emeli ya wụ after so much dragging na ha na mmadụ na-emelụla ahụ nke. So after so much ups and down ndị Udogachi wee sị that na the young man ya alụla ha moto ha o mebiri na ha moto ha mebisi mgbe ha na-achị ya ọsọ na ọ ga-arụ ya. Bikonu ihe niile Anambra meji dị n'ihu moto dị n'ahụ moto nke ka na-egosi ụnụ bikonu na erisi ndị Udogachi wetesi ya sị na total ihe ego niile pụta 800,000 nọ ihe eju ha ji wee fiksi dị aka ịchụrụ mmadụ ọsọ n'ime Nnewi soro udorisigo moto gị dameji otu a inwudeho the person onye aji aka na lube paakị moto gbafere ọsọ onye na-emekwa ya si ọ bụrụ ya. So mbịajụọ the young man si ya ego a sị gị ekwu ya ọsị m ya si ya ọ transfer ka imelụ ọ sị na ha ekweghị ewu transfer na ha si nọ cash so he has to go and withdraw cash bi ihe wee buruzie moto eje lụba. Imagine ọkasa agbawata ya moto ya na I can still show you people of ya agbawata ya moto ya and other damages the motor sustain both the panel the body. So nwee sị ka njụọ moto a ọnụ ji 800,000 lụ kedu na ile ọgba onye na-emekwa ya si ọ bụrụ ya egburu set of ndị ohi kpoela anyị na sistem si ya na ha na-echekwa ya echekwa. Ajụọla m mpa ọzọ nna si ya ndị itile ebe a ọ ndị nwe isi na rehabilitatri trenu ndị si n'ime ofia pụta bịa ndị pụta afọ amnesty ime ka ya mara ka isi ezere ha ndị akpụpụ ihe akpụ n'ihu na ọ na-atụ egwu ka gbala okwu asị ọsọ ihe a na-atụ egwu the earlier the better kwali cause more damages nke chụrụ mmadụ ọsọ ọ bụ na onye a nwere BP onwe ka ọnwụọ na moto ahụ ma n'abalị ahụ ọnwụọ maka ọfụlọ moto etolu ụtụtụ ọ bụrụ na o ji esuo moto ahụ ofu ebe ọnwụ ka ọ ya nwụrụ ụnụ chụgide enwu die kọndem moto ya o buru ya sikwa na ọ ya alụ moto nke ụnụ 800,000 na list unu de na list unu de ka ị ga mesigowa the list I will post it very big ụnụ fụ onye rụzi ojiri aka ya cheki list a ka ihe fọrọ ya na ịlụ upgrade moto ka ihe fọ ya na upgrade moto is very bad though. Say ma kai I'm losing like nna kpukuzi afa gị kwesị ma na ohe isi m ike n'ọnụ but that's by the way we'll come to that later. Bikonu I'm begging Governor Charles Chukwuma Soludo and Saema Akai the person in charge of Agụna Chamber please sikpusiela ihe ekpu n'ihu ka anyị malụ ndị na-achọ ya na ndị na-azụ anyị. Ana Igbo ya adị mma ka anyị kwenyere Chukwu okike abịa.